no Iri Ji Ohafia 2019 anyị bụ Orugo television ebe ọ na-akpọtụ akpọtụ na-agba nke ahụ a onye kwadoro ya bụ Right Honorable Ifeanyi Francis Uchendu onye bụ osote omebe iwu Deputy Speaker nke Abia State. Biko na ka anyị kilie ka ọgbanje si gbaa. The sum of 500,000 another time to law.